Keke me. Ibeleba mbo for interview ke be ejum ke camera. Ejum ke camera meaning what? Abia be mzoike na wa abia be. Tabo first time. Then ele he iji bia here ejum ke camera onto gene pa no imonyamwo. Ofuma now. Damn you, yena marambo man me branga be ejum ke camera chile ka bagoko. Le ho chaga popular. Branga be ejum ke camera. MC Gimme. Ibrahim for interview ke berile miro. Abia for interview now. Then don't come here, get be ejum ke camera. Get this serious focus, yo. Think I'm joking here. Yeah, the way. If that guy lying and here, in me again. Check and do we are what can no. Oh, you keep on worker. Mba o wa na gwa bro giwa. Ifunwa wana ebeta. Hey. Yeah, handcuff. We will take a handcuff now. The way for now, get lasso. If you're here, which I'm not block, okay. You will not just be serious here, my block. Igana fupiru kwang. Enya lasso. Anata go mazu. They say that camera of my come now, how of my. Go back. Wait to aka get straight. Get where I can no talk konye mana na chisu kwasa. Te waka get straight. Get where I can boss like this konye tuwe mana adi. Pranga where I can basara maka konye dine sheli gwatara. Tonaso. Telero sana. Le wanya front. Unwa chaga popular. Take haka handcuff. Le wanya front. Le wanya front. To sigi le wanya front. Gaga bro telende bubago bianga bia le wanya backward. Telero sana. Nani you went here? Huh? Nani you want la? Le wanya front asingi metiaka chile kabagoko. Telero sana. Ibu ihe agaga ụlọ ụka. Iji hotel agaga Pentecostal. Ofuma. Iwere aga church ga na aga abụ church. Iji eji hotel aga church agụ abụ church. House of the Rock. House of the Rock. Owa ha church o. Ka iji ihe agaga rock wa. Gini jikwere ga alụla dị kemgbe nwere ihe. Were phone gị. Okay. Ele ihe ji ga alụla dị kemgbe nwere hotel. Ichefuzi ese m were phone. Ke ihe mere gị alụla dị ebe nwere hotel. This girl ikwugbola onwe. Ele ihe mere na ilubeti. Na-eche ezigbo di ma mmasị obodo oyibo. Damn you gị nwe iwe ezigbo nwaanyị Chineke agbaghị ọkụ. Iwe ezigbo nwaanyị bịara ga asị gị damn you iwe ezigbo nwaanyị pụbe n'aka nne gị na nna gị. Iwe ezigbo nwaanyị ịchaga popular ewebe onye be vuru otele nwebụ onye bịara bịa lụọ gị ịchịga ezigbo di. Oti yiri onye organic bịara nga bịa gwa m ịchaga ezigbo di shi obodo mpaga o mere trafụ. Ajụga gị mpaga ogere obodo oyibo.
Achọ m ịkpọfịa obodo oyibo. Ebra nga bịa agwa m ichega ezigbo dị isi obodo oyibo. Nna gị omeliri travel Chineke agbaghị ọkụ. Mụ chọrọ ịkpọfịa. Onye kpọfụ m Chineke mkpọfịa. agbaghị ọkụ nwa bingo. Ebra nga bịa agwa m ichega ezigbo dị n'obodo oyibo. Chọrọ ịkpọpụ ya, chọrọ iji nwa onye ọda akpọpụ nna gị. Onye nwa onye ọda ị ga-eji asị gị dem you. Tụọ nwa onye ọzọ na-abịakwa ụgwọ isi gị na-eji krọs nna gị bọda. Aha gị Lanya, if you play with me I will block you. I'm not joking here. Gwa m aha gị bịa nga akwaga m happy nwa Chineke agbaghị ọkụ nwa bingo. Asị m Happiness Chime Oluebube. Gị bịa nga bịa gwara m sị aha gị wụ happy nwa. O dị mmadụ gị na otu ịchaga na akpa ya amụ n'otele na nwoke apara swit lama ya dị ya ga-agba m ọgwụ. Bụra nga bịa asị gị dem you Chineke agbaghị ọkụ. Oh yeah, my friends Bụra nga bịa gwara m happy nwa wa aha gị. Asị gị dem you. Iwe onye ebe? Onye Enugu. Iwe onye ebe? Onye Enugu, ndị Enugu na-ama mma. Ọgwụ. Bịa, onye gwara gị sị na ị mara mma. Onye gwara gị sị ị mara mma Chineke agbaghị ọkụ onye high test. Onye gwara gị sị ị mara mma Chineke agbaghị ọkụ na ịchaga nwa anwụ bịa nga bịa gwa m sị onye Enugu na-ama mma. Ugogbo mba. Ị ga achaga nwa anwụ abịa asị gị dem you Chineke agbaghị ọkụ. Ihe ịchaga nwa anwụ bịa nga bịa gwa m sị ị mara mma. Ọ dị mmadụ gị na-abịa gị ndo na ewezụga perfume na nwere ike ihe isi ga-ewu ma kabadị. Bụra nga bịa gwa m sị ị mara mma. Ị mara wichi mma. Dem you akwa mgbochi. Bụra nga bịa gwa m sị ị mara mma. Gwa onye ahụ ji jọda fon si agbanye ọda fon. Si agbanye ọda fon na. My old phone, but Nge put you there now, I'll bring you down now. Oh, the mother gonna get your shit. I'm sick of gonna get make a pass gun on I. Get make on your pass on I. Again, your shina. Again, your young guy. Sabamotel no go left tragan yon shin no mamma. Branga be me ko yen pass ana no na ha. Onye braga se mama obanje. Le ho tara no apo. Bianga bia kwam so mama. Nigga na godendo. Hello, you mega. Listen, if you think I'm playing here, you will see me now blocking you. I'm not joking here. okay. Wapaka hunishigi, keep your hand straight. Nigga na godendo. Nna m dị ndụ, nne m anwụgo. Gịnị gburu nne gị? Amarọ m. Ema ihe gburu nne gị? Kịta ka m cheta oge ọ je ije m nwa ka ọ nwụ. Ọ netwọkụ. Nke a mara na mama ka ọmarịcha nwa dị ka na mma. Nne gị? Ati m oge o je ije m nwa o. Ị gara ụlọ akwụkwọ mahadum?
ụlọ akwụkwọ mahadum ị gara? Central Washington. Tele Rosanna. Ese? Private university. Awo church ka wo school nke gara? Isa wo Central onye? Central Washington. Ọ dị n'Enugu. Private school? Yes. Egoro gịnị? Community health. What is community health? Ọbịakwa nke azụike. Echezo. Echefu fine girl. Nwa na-anyụ nshi na-anyụ ahụ. Mamịrị pawe ya nọ ewere helicopter bịa kuru mamịrị n'hotelu ya. Icheziri echezo. Imega ọchaka ọmaka. Mega ọchaka ọmaka. Wale ma ihe gụrụ onye gara private university. Echezo. Nwa agbọghọbịa na-enweghị isi akwụkwọ atụfuru ego n'isi ya. Bracket it is school. Abụrụ ọnụ. Mba. Ka ebe isi na-awọchi anyị? Enugu 042. Gịnị ka ị na-arụ? Gịnị ka ị na-arụ? Gịsị m? Anọ m na shop. Ị na-eme sex girl ka ị na-eme ele ihe imega? Shop m. Ele ihe ị na-ere? Akwa na perfume. Akwa ụmụ nwoke. Nna gị o ji aṅụ goof? Where? Okay, package ji aṅụ goof. Ọfụma. Family of ndị ara Nwajaị dị n'ime. Banye nna. Ụmụnne gị ọ dị ole? 7. Enwere nke nwe onye goof kwa? Enwere nke agwarala ibi amụ mbọ? Onwe nke megin? Enwere nke akwara amụ ya akwa? Mba o. Mpago nwere side chicken? Side chick. Mpago nwere side chicken gị jụwa m side chick? Ọ dị nta. Obere. Ofu onye. Ihe m jụrụ gị mpago nwere side chicken? The Bluetooth device is connected. Ije arọ nrọ? Ụmụ nwoke ole trala gị? Nna alọkwa alọ ma nọ ebe m na-eri nri. Ị na-arọ ọrụ ebe ị na-eri nri, ọ bụ ụdị nrọ ị ga-arọ because iwe onye high test, iwe onye akpịrị ogologo, iwe onye high test. Enwere ike nwoke gwa agụ okwu mara echi ga-eprezent wee ego. Eleghị mere ị na-aga anọ na nrọ erighị nri nke ọ bụla e nyere gị nri gị nara rie. Onye akpịrị lekwa ụdị nrọ ị na-arọ bere ebe enyeghị gị nri. Ụmụ nwoke ole trara gị? Owebe. Ise nwebe onye trala gị? Abụ m virgin. Ama nwoke. Don't joke with me here. Lanya,
ejile m ekwe egwu onwe bụ onye tarala gị oke ofu onye chetego m mana ọ na-asị onwe m na nka bụ virgin. ofu onye tara gị ofu onye o dị mmadụ gị na baba onye babin salon ndị na-eji arụ jenaretọ o dị mmadụ gị na-aga ahụ asị gị tem yi Chineke agbaghị ọkụ fọm gbolo onwe gị o dị mmadụ gị na onye apam si n'efu ozu agba egwu bulara ndị nwunye hụ gị na kafọ lụọ ịlọfụ aṅụmaghị ọnụ ma bingo ebara nga bịa fọm gị ofu onye ofu aba n'ime otele gị na-achịpụtacha ki ndị babin salon chefu ha pụtara na otele gị bịara nga bịagwa m sọwa ofu onye etighị aka dị anaghị ewepụtacha ma ego chenji ndị kọndọktọ ha pụtara bịa bịara nga bịagwa m sọwa ofu onye ọwa ofu onye were aghụghọ ga-abịa ma bụrụ onye Igbo ị ga-ewere mma mapụ olu ya ebula agụvasi tụ onye na-akpọfegala bekee damn you this girl ọ ga-adịghị n'ime this girl damn you bụrụ nga bịagara m ụgha sọ ofu onye ga-enyo furu adị n'unu o dị mmadụ ga-enyo furu ahịa la kwunu ndị Awụsa o dị mmadụ gị bụrụ nga bịagwa m sọ ofu onye genotype gị genotype gị this girl genotype gị blood group gị O+. kpọọ nọmba gị 081 kpọwa nọmba gị this girl kpọwa nọmba gị 081 622 87 echefugo mana echefukwugo di m nọmba m sef chai ịhụrụ gị ihe ọbụla ị ga-anwụ taa ka otele gị ga-anọ na akpati otu a ka ọ ga-adị n'igbe demonstrarị amamacha nke ahụ taa ka ọ ga-adị Chineke akpọghị ọkụ ma bingo